If I do no business. Thank you. Thank you. What's the most of you? What did you do? I like all that. What's your? Oh, the contestants, Ọkwa jide m n'elu eziokwu ọkwa ngwa ọrụ ka ebu maka ya anyị agụghị arụ anyị nọ na New Year ndị oyibo anyị nwa anụgoro n'ịgụ arụ agụ arụ achọ iwe ọnụ ya eli ọkwa na ya a sị n'ụbọchị kpata narịcha ori karịa n'ọjị dị anyị n'iru anyị wee sị na tata dị ibe a anyị konye na anị na ọ ya emete nnekwu iwe unu enekwe n'anya na ji ya pempe n'anya mana ihe ọ ya metụta ya dị egwu unu bata n'elu mmụọ unu ya sị ọzụkwa ji dị ihe unu were ji anaga unu were unu edobe n'elu nke unu ka ya akọkwa n'ala ihe niile wee mete nwesị na arụ a 2025 o nwere ibe anyị bụ ndị Igbo ya ayọ anyị alak ihe ọbụla anyị yọ na anyị enwetachi ya anyị bụ n'aka nne na ọya bụ na mma anyị bụ n'aka ebe na ọya bụ na mma anyị si ihe adọghachila anyị aka mgbenwe nọ n'iru ka ọya hụ n'okwu ọbụla agbara anyị lift ka anyị nyere anyị nọ Igbo ka anyị bụ ebe ọ bịara arụ ọya na-adịla anyị mfe ụmụ anyị ya adị anyị tụcha abanye na anyị nka nsị nakwa tata dị ebe a tata bụ oye anyị na-asị na ọjị anyị yetela anyị ibe ọma ọya etekwula anyị ụbọchị eke etela anyị ụbọchị nkwọ eteziela anyị n'isi mbọchị ewu ụbọchị eke ka ihe ọma ya dịrị na anyị ụkwụ ụnụ ya eji wee na ụkwụ njibịa nke ụnụ ya eji wee na ya aka nụ mma sị na maka ya mara na anyị ncha niile na-aba Chukwu na ọ dị na ana onye anyị na-ebute akụ mmụọ ka Ese gburugburu